ofu onye n'ime ndị Jew na Nigeria and m ga-aga deep enough ịkọwa because ndị niile na-akọ mperimpe anyị nwa bụ Igbo amara onwe anyị mgbe Igbo ga-amara onwe ha obodo niile dị iche iche ga-atụ Igbo ụjọ ma United Kingdom na USA ya atụmatụ na-achọ ịkọwara anyị bụ na onye na-ene anya na ndị ọcha nọ n'Israel bụ ndị Israel ọ bụrụ ezie ya ihe na-achọ ịkọwa bụ na ndị anọkịta a na-akpọ ndị Israel na ọ bụ ha bụ ndị Israel yes na ọha nwa bụ Igbo yes bụ Israel yes and ha nwama maka many a times ha na-abịa be m they come ha na-abịa visit in my own house anyị akparịa ha ma and ha ma na ha jidere anyị the place and ndị Palestinian mana ndị nọ ebe ahụ bụ ndị Igbo and that is Palestinian ji say ha that how can you people left black and come back white kedu ka unu siri pụọ ndị Igbo asịzie na unu natara 1948 ọ bụrụ ndị ọcha okwu Igbo bụ okwu karịrị Nigeria okwu mba niile ma maka ya asụsụ a na-akpọ Igbo bụ the same thing with asụsụ ndị a na-akpọ Hebrew but when you na ancient Hebrew because that Hebrew adịna reversed the ancient Hebrew bụ pure Igbo anya fụ na ọ bụ sọ odibo na ana Igbo kama ihe niile bụ omenala ndị Igbo na ana and ka ha na-ana ka Igbo na-eruse the salt ha jiri bụrụ Igbo ya ka omenala Igbo na-ana because ọ bụ na ịgụ akwụkwọ nsọ ọgwa gị si gị na mgbe ị ga-edobe iwu na omenala n'ụzọ na nzọmụkwụ na mba ndị ọzọ ga-asị kedu ụdị Chineke ndị a na-ekpere omenala abụrụ ikpere arụsị omenala abụrụ ikpere arụsị nya ntị mana ọtụtụ ndị ya ka m chọrọ ịkụzi gị mmecha anyị ga-aga ebe a m ga-ebu ụzọ kọwara gị ife bụ omenala omenala bụ na ị ga na akwụkwọ nsọ sị gị ga-emene ka oke a na gị na mmadụ ibe ka ị ghara iwepụ ya ihe a bụ iwu Chineke ga-abịa na ihe eji eme oke wepụ ya omenala Igbo aga na ụzọ ịtọ because ka ife na-anọ dịka ndị Baịbụl si na ọ bụ na arụ mgbe afọ ọ bụrụ omenala na-agwa gị bụ omenala nna anyị dịka nsi gba sị na last week na ihe agụrụ ndị Jew all over the whole world ụwa niile ma America ebe niile ihe agụrụ maka ya bụ ịgba odibo ịgba ohu anyị get me to the extent na ego na the Bible wee na-asị na ị ga ọ bụrụ onye na-ekpọrọ mmadụ afọ isii ahụ isetụrụ from ihe ego nwa na-eme ya ife m chọrọ ịkọwa gị bụ na o nwere ndị gọtafere agọtafe ihe ya ụzọ etene just like asụsụ na-aga ọ na-wash ya omenala Chineke nyere anyị bụ ife adị na Torah ya adị na akwụkwọ nsọ maka na omenala Igbo ma ọ na omenala ndị Juu na akwụkwọ nsọ ihe bụ ajọ ife bụ ikpochapụ afa mmadụ ndị Juu na ndị Igbo adịghị eri ekpe na onye na-eri ekpe bụ onye wickedness onye gbara ajọ obi ya iri ekpe na ala Igbo ọ ndị ọgbara ọfọ na-achọ iri ekpe mgbe Ruth chigara azụ si na ga-eso nne die wee nachigha azụ ọ sị na ndị nke gị ga-abụ ndị m chi gị ga-abụ chi m ana gị ga-abụ ana m mgbe o chigara azụ ebe ahụ
onye sọpozuru ịba n'unu a wee mụọ nwa decide na a ga-eme either ka o wee rie ekpe or whatever, mana abịa na ihe ha ngwa gị n'omenala ndị Juu wee gaa n'omenala ha wee fụ na ihe ekwuru bụ na onye ọbụla agaghị eme ife a ga-agbapụ akpụkpọ ụkwụ ya, ana agbapụ akpụkpọ ụkwụ ya abụọ asọ ịbụ asọ abụọ onye mere arụ, and only that thing ga-eme na the next of king can enter. Yeah, because ihe bụ omenala ka enwere the ụzọ esi aga ege ụzọ abụrụ ene imetere, because why ndị Igbo ma ndị Jew ji eme ife ka ọ bụ omenala bụ na amụ nwa amara onye mụrụ nụ. Anyị nwere agbụrụ 12 and this agbụrụ 12 ha ncha niile nwere their own department. Ịnọ ha ọ bụrụ onye abụ nwa agbụrụ Levi ọganilo bute afọ ime agbụrụ Juda bata mmụọ ya tụtụ nwaanyị a ma onye nwe nwa ya mgbe ọ ga-aba na sanctuary ife Chineke ofe ọ ga-ahapụta life. That is why agbụrụ do very important na ana Igbo na ana ndị Israel. Ya ọ bụrụ mgbe ọ ya bụ nwoke enweghị ike ịtụba nwunye ime ịhapụ nwaanyị ka o jee ebe sọrọ ya na ada eme eme, ọ bụrụ omenala ya anyị chọrọ ịgba ihe bụ omenala na ọdịnala ada eme eme anyị getimi maka ọ bụrụ na nwaanyị ga bute afọ ime ọ bụrụ na agbụrụ ọzọ o nwee ife dapụtara nụ gbasara onye kere n'igwe n'ụwa, ọ bụrụ na onye ahụ abụrụ onye dị na the right tribe na agbụrụ ahụ ọ bụ ebe ahụ ọ ga-ahapụta life. Mana ka ihe na-agwazi ndị na-ekwu okwu omenala mana ikwudebe ha nso ebe ha na-akpọje ọ ebe ha na-agbajekarị bụ ije ka alụsị, ije n'okwu awụ, ije n'okwu alụsị, ije dịka ebido paadị ngwara maka ya. M ga-achọ ọkụ gị taa dịka m gwabụ gị before, m ga-enyekwa gị another revelation. Onye kere n'igwe n'ụwa, ihe dị n'ụwa bụ 17 nations. Out of that 17 nations, Israel bụ 1, 69 bụ other nations. Iwe gaa n'akwụkwọ nsọ o wee sị na ya nwa bụ Chineke na allocate he's giving other nations other gods for them to worship. Yeah, when other nations ọbụna mgbe mba ndị ọzọ na-akpụ isi ala na-enyere Chineke na-enye chi ha, ọ dị ewute anyị bụ anyị nwa bụ ndị Israel, maka onye bi n'igwe gwara anyị sị na ewere na nchi dị iche iche wee nye mba ndị ọzọ. Ọ na-abụ onye mmehie mgbe onye Israel onye kpọrọ onwe Israel ga-akpụ isi ala nye chi ọzọ. Ama na okwu ịghọta ihe na-ekwu ya, mba niile efuru dị iche iche, arụsị niile efuru dụnụ Chineke mana ha nọ, and ya nwa were nye ndị mba ọzọ ka ha kpọọ isi ala nye. Asụsụ Igbo amaka, omenala Igbo amaka, achọrọ m ka ha makụta ebe ha si, maka na ndị ọcha na ndị nọ ebe dị iche iche makụtara omenala ha wee na-eme ya ọfụma. Achọrọ m ka anyị ncha niile makụta asụsụ Igbo, na-eke ekike Igbo, na-eme ihe niile gbasara ndị Igbo, maka na Igbo amaka.